Prophet Ebuka Obi bụ emefe bụ na a na-egbu achara na-eto. A na-egbu achara na-eto. Oye Prophet Ebuka Obi bụ Evangelist Ebuka Obi. Oye ọ bụ onye ọbụla Ebuka. Gịnị ka this man na-agba Prophet Ebuka Obi mere? Gịnị ka o mere? Ọ tabiri ume June. Offense ka njụọ. Gịnị ka Prophet Ebuka Obi mere? Ọ tabiri ume June. Because onye ọbụla pụta o buru ya n'isi dị n'ọka tabiri ume June. What should the type of love is member they show you? They show you Prophet Ebuka Obi. Kunu na afia that na ana igbo achara na-eto. No matter how you people say about this man must surely go far. Or go far aga. Nobody can pull it down. Nobody can pull Prophet Ebuka Obi down. Because the more the more people na amara Zion members na me. The more own people na nekwuto Prophet Ebuka Obi, the more ka people na abata n'ime Zion ministry. The more nekwuto, the more ka people na follow fa na even self na abia Zion ministry every day by day. Ama me fe this man mere onye ọbụla apụta no Prophet Ebuka Obi. Gịnị ka o mere? O mere man na adị eme. Okay, what's going to today's service? Say if Korika crowd don't know that place. To say Korika crowd don't know that place today being Sunday. Good man that na Prophet Ebuka Obi and igbo achara na-eto. No matter what people do, you people can never pull him down. Yes. No matter what you people do, you people can never pull Prophet Ebuka Obi down. Yes. Apụta no onye ọbụla Prophet, even my father, onye na apụta ogbori anọ. Even some people call themselves men of God apụta agbori anọ. Gịnị ka o mere? Onye ọbụla apụta na agbori anọ. Mara na Prophet Ebuka Obi bụ ana igbo achara na-eto. Onwe force one megide no kumpulo his ministry that never. It can never happen. Onwe force megide no ke pull that man down. Onwe force soon publish here to the whole world. The more we na publish here, the more ka people na amare na ben. The more you people publish him, the more ka people na amare ga me. Yes, it's not easy to run the ministry. It's not easy. Onwe bana pata no ogbori anọ na pata ogbori anọ dey no ka Prophet Ebuka Obi omega arụ. This man, the more people, you people na cut, the more people na makwia more. The more people na cut, the more people put Prophet Ebuka Obi. If my father no, put no, na cut is for man of God. Only put no, or na cut, then no Prophet Ebuka Obi, or maybe man na sinimina. Yes, Prophet Ebuka Obi, ane igbo achara na-eto. Only if we make the kumpulo that man down. To say that man about Prophet Ebuka Obi, only if we make the no kumpulo down. Yes. On fu me kumpolo down. Prophet Ebuka Obi bụ ana igbo achara na-eto. Yes. Go kwa brief mota dey run. Thanks for watching.